ekwuo ma anụghị gburu nwata mana afọ n'anya ma ekwela ekwu o gburu okenye onu na-ada mana mmụọ mana mmadụ na ife na-aka ugbu a Biafra o'clock were okwu nwa mmadụ wee mere ife tụsara m ozi a ma gere ife onye ozi a kwuru daalụnụ ebe ha na-ezi m ozi m ga-ezi ụnụ ka ha ji na-asọfa m sisi ya mana a gwara m ha na m ga-ekwu okwu a na ọ bụghị ike aka m ihe ọ bụla ha si m mee na m ga-eme ya wee sị m ijele mụ ga-agwa ụmụ Igbo niile na o nwere izuzu nke a na-ezu ugbu a andị n'izuzu a bụ nnukwute izuzu mụ gwa ya ụmụ Igbo niile ada o nwere ike ime gị afet mee nwa gị afet ma ngị nwa na ebe ọ ga-eme gị afet bikos a sị m gwa gị na okwu a na-akpachapụ ya anya na a ga-alụkwa ọgụ amaghị m ka ị si akwadokwa onwe gị maka ị nwere ike nọrọ filie na onwe ihe na-eme mmụọ nke Chukwu okike abịa masị m gwa ụnụ na ihe na-eme naanị ndị ga-ala ya ndị ga-agbanarị ihe a nwere ike bụrụ ndị na-anọghị obodo a ihe a ha na-agwa m ọ sị m zie ozi a na ị bụrụ onye Igbo ka ịnụ ya n'ihi na-eche na a na-egwu egwu adịghị egwu egwu egwuregwu adịzikwa na nke a ha sị m gwa ụnụ na ụnụ ejidogo nkịta na ikere na ọ na-ahazi eze ada ọ ga-ata onye ọbụla ụnụ mana nkịta ara nwere ike ịta onye ọbụla ha sị m gwa ụnụ na nkịta chọrọ ịta kedu nkwado gị adị ha sị na ha ga-ebu ka ọtụtụ ihe mgbagwoju anya ọkwa ịma ihe bụ ihe mgbagwoju anya ha ga-eji ya abịa ha ga-abatakwa gị n'ime mana ị gaghị ama ị nwere ike izu ha n'ụzọ ma ị gaghị ama ha ga-abịa be gị oge na fonu mana ị gaghị ama dị njikere na ihe m na-afụ mmụọ na-agwa m a sịkwa m na onweghị onye lara free a sị m onwedị onye gbanarịrị ya elesi nwa anya ka azụ na nwee ike chọpụta nwa ihe a nke na-achọ ime na mmụọ andụ ndị na-afụ ụzọ ime mmụọ ga-afụ ya ha chọrọ ikporo unu oje ebe ọzọ ka unu hapụ ego unu na-agbagbawa ihe ọzọ ebe a ka ha na-eje mana ọ bụrụ na ọ ga-ekwe unu mee bụ ndị na-anụ olu m abụ m aka ijele onye mmụọ mara siri ike nke Chukwu ha sị m gwa ụmụ Igbo niile hapụ na ebe ahụ anya ụnụ nọ jewe na ebe ahụ nwanne ụnụ nọ ebe ahụ ka ụnụ ga-esi laa hapụ na ebe a gaa na ebe ahụ ka ụnụ ga-esi laa unu felụọ ifuru ụnụ gbajọọ nke a mmụọ nyere ụnụ ga-alaghachikwa azụ na Mbaise unu ga-alaghachi azụ na Mbaise maka na ihe mgbagwoju anya abatago and ha ga-abazi n'ime ụnụ nwa wee na-amatazi ihe na-eme ụnụ pụtazi ụnụ na-ekwu ihe ọzọ ịnọrọzi ebe ị na-egoro ihe ị gaghị ama onye na-ajụ gị ajụjụ ị gaghị ama nọrọ na njikere na ajụjụ ọbụla ị ga-asa mmadụ mara ụdị ajụjụ ọbụ ị nụrụ ihe m na-ekwu ozi a gara viral onye ọbụla gekwa ntị ọzọ mmụọ si m kwuo na ha ga-arụbakwa ya n'aka ndị dibịa asị m gịnị ha ga-arụbakwa ya n'aka ndị dibịa ka eji enweta ụnụ izi ka eji enweta ụnụ just obere ihe ntịntị enweta ụnụ maka na adịrị afụzie na mmụọ ụnụ niile na-alatazi alata ha chọzie yuzu ndị a bazi ụnụ ime mepee anya ka efu ya ị ga-ejezọ ndị na ijere ịzụ onwe gị ha arụba gị mana ị gaghị ama ị na-anụ ihe m na-ekwu ndị ga-eme nke a bụ ndị dibịa ọjọọ mana ọ bụrụ
nke si n'aka Chukwu okike abịa ma ọ gaghị ekwe maka mgbe ha ga-abịa ọ ga-afụ ha. Gekwe ntị ọzọ, gị onye na-awagharị pịom ịchọkwa ka e were isi gị chụọ aja, ị nwere ike, mana mepee anya gị ọfụma ebe a ka a chọrọ isi bịa ka etikọ nwanne na nwanne isi ọnụ. Mana asị m gwa ụnụ, lee n'anya ọfụma ka ụnụ fụ ihe a na-afụ, emekwala mistake. Ihe ọbụla bụ ihe iji as power zoo onye nzo ya bụrụ sekuriti sọsọ gị. Onye ga-agwa sekuriti agwụchala sọsọ onye ịma ebe ahụ ka ọsọ ụnụ na-eje. Ịmara sekuriti gị, onye ga-agwadebe ya bụ onye ahụ ịma na ọ gaghị eli ekwupụta ya. Ofe na onye ahụ ekwukwele ya maka ha ga-abịa baa ụnụ n'ime, ma ndị ụnụ na-ezi ozi ka a jụta ha ọnụ. Ọ ga-adịziri ha izi ịbatazi ụnụ ime, mgbe ahụ efinishi ụnụ. A sị na a ga-abakwa ma ụmụ Igbo ndị na-emegasị ezigbo biznes, ha ga-abịa ghọta ndị a ga-arụbasị n'ime ha. Kunu lose a lot of money, that kunu lose ọtụtụ ego on that business. Mepee anya fụ ihe a na-arụ, mepegodo anya. Mmụọ sị m gwa ụnụ hapụ na ebe a, jewe na ebe a nwanne ụnụ nọ, ebe ahụ ka ụnụ ga-esi ala. Ebe ahụ ka nkịta o jidogo ya na ikere ife elu ebe a ka Ijele kwuru ime na mistake. Asị m ime na gịnị? Mistake. Asị m ime na gịnị? Asị m ime na gịnị? Mistake. Ka m kwụsị ebe a. Settle. Sefeni. Na-esuru aka gị, na-esu aka gị. Ndị be anyị ekene m unu. Ife onyonyo ị na-afụ ugbu a bụ mmezu nkwa, ya bụ nkwa nke nwanne anyị nwoke Ezeobi kwelu gbasara otu nwanne anyị nke nwunye rapụrụ ụmụ ejima ọ mụrụ n'ụlọ ọgwụ ma gbafere ọsọ. Ya bụ nwanne anyị nwoke Ezeobi emezugo ya bụ nkwa. Kirie ife onyonyo a ma tụsakwasị ozi ya ka nwanne gị Sofia. Nwanne m kwọọrụ m feji ya folo. Daalụ na ụmụnne m. Ọkọ dị maka ọbara tụle mmanwụ arụsị ego na asịrị ndị be anyị, ndị Igbo be anyị, ibe a nwanne anyị nwoke ahụ a na-ekwotu nke esi eme nke ọma. Ibe a nwanne anyị nwoke ahụ ọ bụrụ onye nyere aka ya ọ ga-enene ya. Nwunye ibe a nwanne anyị nwoke ahụ nwunye dapụrụ nwa amụrụ ọhụrụ na tichi ọzọ, rapụ ụmụntakịrị dị otu ọmarịcha ụmụaka dị otu a ka nwunye ya rapụrụ gafee ka ọ tawa abụsọ nsị. O metụ ụdị n'obi ka ọ kwee maka ụmụaka sị enwere ike na di m nke a bụka ajọ mmadụ, ma ọ na di m nke a kemgbe mụ na-ejiri anụ na ọ na-emegbu m emegbu, betụ ka m kwee maka ụmụaka arapụ. O metụ ụdị n'obi. Ọsị ọkwanụ na ebe ọ bịara ije ezi, na ebe ọ bịara ije ezi adịrọ mma, na ọ ga nwoke na-emegbu na nna adịghị na-emegbu ya. Ibe ndị a niile o nwere ka ọ bụ na ọchịchị sị na ndị Amerịka mee nke ọzọ, ọ sị ka ọ kwee maka ụmụaka arapụ, mana ọ chịchara ibe niile enwe n'obi ya, ọ dị mma. Ọ na ya ma ụmụazụ ọ mụrụ ọhụrụ, ọbara ya ụmụazụ ọ mụrụ ọhụrụ rafụ anụ ụlọ ọgwụ gba ọzọ. Ọ na-abụ nchegide ibe na-asị onye ọbụkwa mmadụ ka ọ na-anụmanụ mmegidekwa na-asị ndị uwe nwere ike ọ bụrụ ibe na-akpa kpafụrụ ya, ma ọ bụrụ ma ọ na-enwe mental stress ma mental issue. Amara m echegidego m detin si na ụwa ugbo nwekwa ibe na ya yara anụ n'ụwa, mana ebe oche otu ụlọ asị na mma bụ onye enyemaka maka na ụmụaka atolite echi. Ọ bụgodị na mmadụ ozi ndụ ma ọ bụkwa na ndị ndụ ga-ebi ogologo ndụ. A ga-agbakwa n'ụdị ibe dị ute a mere. Ọ ga-abụ ebi gị ọnụ na nyere ụmụaka ndị nneba rapụrụ ọsọ. Ọ ga-abụ ebi gị ọnụ ma nna enye ebe aka. Nka ga-emekwa ibe karịrị ndị ahụ ya dọbagoju ibe 500,000 nkwe na nkwa 500,000 nkwe na nkwa. Nke bụ 100,000 ego milk na pampas every month. Money 100,000 every month. Ọbara tụle mmụọ
dibịa mmụọ na-apụ apụ arụsị ego na asaba 1 ị ga-ebi ogologo ndụ ị ga-ebi ogologo ndụ ndị ire agaghị afụ gị ị ga-ebi ogologo ndụ ise otu a ka ọ dị ise ise nne Obi nwaanyị mara sọ mma ụtọ nwaanyị ị ga-ebi ogologo ndụ ị ga-adị ka echi maka echi a na-agwụ agwụ ise bekee bịala n'Igbo mma arụsị ego 1 na Asaba Uno ga-abịa jebe na anụ m enwere ebe anọkwa n'ọrụ mgbe olu na-enwere iwe maka ọjị na-akpara m ọjị biko